Live from the studios of Igbo Basics in Elizabeth, New Jersey, we are welcoming our dear brother, one of the humble Igbo leaders of the Igbo World Assembly, Dr. Nwachukwu Anakwenze. There's no much talk to introduce Dr. Anakwenze, so we'll go right to the crux of the matter and say, our dear brother Dr. Nwachukwu Anakwenze, could you please gwande Igbo onye bụ and gwakwanu ndị Igbo otu isi wee jerutene ije a today? Ndewo. Ụbịaghị na mma. Igbo and English. Ekene m unu. I'm Dr. Nwachukwu Anakwenze, Chairman of Igbo World Assembly, worldwide organization of about 25 countries worldwide, working under Ohaneze in the Igbo. Our goal is to protect and defend Igbo interests and help our people work together and move forward. You know, we Igbo people, we are more than 50 million. We're the largest population of Africans in Africa and in Nigeria, and we're trying to leverage that here in America and worldwide. Ndewo, kedu otu ije gị si wee dịrị n'ụbọchị nke taa? Ndị Igbo nọ na ebe ọbụla ha nọ n'ụwa a na-achọ ka ha mara ụdị ihe unu na-eme, kedu ozi ekele iji wee bịa n'ọgbakọ ndị Igbo taa? Nye bata gọvanọ anyị bịa, Gọvanọ Peter Obi, wee sị ndị Anambra leaders ebe ọ nọ na America fa bịa ka agbakọ ọnụ ka a ga-esi wee jikọ aka ka ife wee na-agide mma na Anambra, maka gọvanọ anyị kwetara na anyị kọnwa mere ọgba ọfụfụ. So anyị na president ndị chapter dị iche iche ndị asa USA bịa anyị fa na-ekwu oke ka ga-esi dozibe anyị ka anyị ka ụmụaka anyị na-agụta akwụkwọ, ka ọrụ ka a na-eke ọrụ, ka a na-eweta medical missions, ka a na-edozi health care, ka ndị be anyị na-ebite aka. Ọ ife anyị na-akpa maka ya. So ije a kala ọfụma, na anyị nwere convention na-abịa na October na anyị ga-eje na Florida, Central Florida convention enwe ka ndị be anyị na-akpa ka a ga-esi lụkọ ọnụ ka ife gaa ọfụma. So ọ ife anyị bịa ije a gala ọfụma, anyị wee beze na nke Chivales Heke nọzie na studio. Ọka Omee, ọ gbanyere onye ndị Igbo si dịka isi wee kwuo agbakọ onye ọma na ọgbọ fufu. A na ha anụ mkpọtụ gị and ihe ọma nke unu na-eme n'ọgbakọ nke unu kpọrọ Igbo World Assembly. Biko gwatụ ụmụ Igbo, because ụfọdụ n'ime anyị amaghị ihe nke na-eme ebe ahụ. Gwatụ kene Igbo niile nọ ebe ọbụla ha nọ n'ụwa ka ha mara kene ihe bụ isiokwu na nke Igbo World Assembly, marakwanụ ebe ebu mmanya na-aga. Igbo World Assembly etu nsikwa anyị bụ anyị na ndị Ohaneze na-alụkọ ọrụ maka ineba anya n'ife ndị Igbo, maka ife anyị maka ụlọ iche Nigeria, ịfụ ka Nigeria ji azụ ana, maka ndị nọ na ya kịta ahụ amara ife a na-eme. Ndị Igbo bata bụla ọkwa ife adịghị ndị Nigeria niile mma. Ife anyị chọrọ bụ ka ife dị ndị Nigeria niile mma, but ndị Igbo bata ife adị mma, Nigeria na-alarụ ụla maka ndị Igbo na-alarụ ụla. Nigeria kunye, Nigeria kunye, ọ ka ọ dị. Achọkwa m ijikwa kịta gwakwa unu maka Igbo Village. Maka Igbo Village anyị nwere na Virginia, Government of Virginia, State of Museum for maka ndị bụ ụzọ national founders of America, ya ndị English, Irish, German na ndị Igbo representing ndị West Africa na ndị Igbo niile na ndị Africa niile. Anyị nwa bụ ndị bụ ụzọ bịa ebe a wee duzie obodo a. America, the greatest country enwe super power, ọ ndị Igbo lụrụ ya. Anyị nwa nwe America, anyị abụrụ ndị ọbịa na America. Ọ na nna anyị fa nwere so ya bata anyị nwa ga-abịara ihe dị na America, ọ bụrụ ndị ọzọ. America bụ nke anyị, ọ ndị nna nna anyị fa bịa lụọ. So mụnwa bụ onye na ebe ahụ na-etinye anya anyị na ndị African Americans, ndị bụ ndị Igbo nọkwa ebe a, anyị na-akụzi ife omenala, na-akụzi ka eji asụ asụsụ. Ụmụaka anyị mụrụ ọfụ na-akwado ebe ha ka ha jee bụ senators, bụ congressmen, ka ha bụ new American millionaires.
ọ bụrụ na onwe ife bata ebe a ka ewekwara wee jee na Nigeria ka ọ balụ ndị be anyị uru ọka dị. So kedu kwanụ otu unu si wee jee na Virginia na afọ nke a bụ 2013? Olee mmemme nke emere ebe ahụ? Olee ihe mere n'ebe ahụ? Ana m akọta na o nwere ndị African Americans, ndị nke anyị, ndị ụmụ Igbo sikwa esibịa. Kọtụkere na anyị otu ihe bụ isiokwu pụtara na ije ahụ agara na Scranton, Virginia. Ndị African American rinne chọọ ịma ebe nna nna fa si. A na-eme ife a na-akpọ DNA testing. Fa test ya fa egosi na fa bụ ndị Igbo. Ndị apụta bụ na fa bụ ndị Igbo. Fa bịa Ezenri si Nigeria bịa. Ezenri bịa n'ọlụ n'isi oche wee na-enyefe afa. Fa chọrọ afọ Igbo. Fa chọrọ ịma ebe nna nna fa si. Ike ịza afọ oru adịrọzifa. Fa chọrọ amalụ ndị fa bụ obi tọfụ ụtọ nke ukwuu na ego enyefe afa wee kpebe ekpere wee kpechapụ oru na arụfa. Ọ ndị be anyị jikwara Amerịka ebe anyị jikwara Naijiria. Anyị ga-achị Naijiria, anyị ga-achịkwa Amerịka. Ọ ife anyị chọrọ ka ụmụaka anyị nọ na Congress, nọ na Senators, bụ Senators na kọntrolkwa Naijiria. Ife ndị Igbo mma, ife adịgo Naijiria mma ọka dị. Kedu o nwere ihe unu na-eme gbasara ụmụntakịrị ndị nke a mụrụla ebe a ka ha nwee ike na-amalite onwe ha wee nwekwara n'ike mara ndị ha bụ wee lụrụkọta di na nwunye ma ọ bụrụ na ọ gbanye otu ahụ ka a ghara ịdị ka ndị furu ọhịa? Olee ihe unu nwere ime na nke ahụ? Anyị nwere big program for youth worldwide. Dr. Ikejian is the pharmacist, who is the head of that in Florida. So we have a big program for the youth to tell them so they can know who we are. I work for Igbo 911, Igbo911.com to teach you Igbo language. And we counsel our children to get the best education and what can give them jobs. And we also want them to know each other and potentially eventually marry each other to maintain our heritage and culture so we can ship it to the future. Or the very important, or the Igbo, that we maintain our culture and language, because if you don't have that language, our people are gone. So we have a language institute, Igbo911.com, where you can be in your own room, your children can be in school, in their backyard, and with their PDA or iPad, and they can be learning how to speak Igbo. And then we take a lot of the young people born here back to Nigeria so they can meet other people at the universities. Like Anambra State University, where I'm from, we take them and they spend time there. They meet young people like them. And back home too, we have youth programs where we're teaching them skill acquisition. We're teaching them skill acquisition, how not just to get a degree, but to have some hand skills that will give you a job. Because job is about skills. If you finish school and you don't have a job, you create a job for yourself. Such as computers training, we give poultry, snail raising, fishery, modern fishery. We teach our people and how to be self-sufficient and self-sustaining. So that's the kind of things we do. Overall, we try to make sure our daughters and our sons know each other and marry each other, because we don't want to come to America and start having our children with no husbands. We can make progress in that direction. Do you have any exchange program unu nwere maka ndị nke nọ n'ala Igbo makwa ndị nke nọ ebe a? Ọ bụrụ ndị America no exchange program, unu nwere ihe dị otu ahụ maka ndị nwere ike na-abịa, because mgbe anyị ga-abịakwala ndị ọzọ ga na-abịakwa? Unu nwere exchange program? For the African Americans, there's a program we had created. We took 18 of them back home last November, and we went to the palace of Igwe, Eze, Idu, Eri, in Aguleri, and they spent time in Aguleri, and then we took them around Igbo land all the way to Abia, and then showed them the river, Uzumili River, and then they went to the different Igbo states to learn about Igbo culture and custom. And we took them to Anambra River, prayed for them, and worshiped His slavery. This is something they like. Eventually, it will be a big thing. It will be big tourism in Igbo land.
and African people in diaspora. We have Igbo people in Haiti, Belize, Jamaica, all the whole island, and Cuba. All those people are potentially our people that will be going back home on tourism. You could go tourism. Come to Kenya, I'm going to Igbo na Rivers, when the Igbo na Delta, when the Igbo na Benue. Onwere otu n'usi wee mee ka ndị ahụ esorokwa na-azụrụ aha n'ọgbakọ ndị Igbo World Assembly. Na ịma anyị nwe Council of Igbo States with the affiliate of Igbo World Assembly. Igbo World Assembly is the worldwide umbrella, global umbrella. But in America here, Council of Igbo States is our national association. It's based on states. So we have Delta, Rivers, and all the 5 Igbo states in it. That's the only Igbo association here in America where you have all the states represented. In AWA, the same thing. The Igbo World Assembly is where 1/3 of the positions are held by Igbo Deltas. The chairman, the financial secretary, the board of trustees, the financial secretary, the board of trustees, and treasurer are all Anyama people. And they're very powerful and they do a very good job. They don't play with their Igbo-ness. Once you give them the chance, they show you their real Igbo people. So we believe in inclusiveness, like the head of Council of Igbo States now, in the Abia, we do rotations, and it's Abia's turn to leave. After that, he goes to Anambra. So, Igbo World Assembly and Council of Igbo States, we believe in bringing all Igbo people in leadership position. Nwere ozi for ndị na-achị ala Igbo ebe anyị nwere Gọvanọ Peter Obi ekele dịrị anyị nwa batara bịa n'ọgbakọ anyị na Elizabeth, New Jersey ụnyaahụ. Enwekwara ndị nke ọzọ, enwere ma Gọvanọ T.O.G. ma sịkụmọsị ndị ọchịchị ndị Igbo dị iche iche, ma Ebonyi, ma Anambra, ma kwa Imo steeti ebe Rochas Okorocha bịakwara ebe a the month before. O nwere ozi nwere maka ndị gọvanọ anyị na-achị ọchịchị n'ala Igbo? Biko zikere anyị ozi ka ụmụ Igbo wee marakwa ihe anyị chọrọ ka ndị gọvanọ anyị ka ha wee mee ka obi dị mmadụ niile mma. Ife anyị chọrọ ka ndị gọvanọ anyị mmadụ na fa nọ n'anyị maka nọchite, na fa na-eji Abuja nọ anyị maka na-eji nọchite, na ọ bụrụ onye bịa iwolo ife nke nge nwa ọka mkpa karịa ife ndị Igbo niile. Ịma na nsogbu ndị anyị na-enwe dịka ndị Igbo anyị eme individualism, anyị emeta ọfụma na biznes emezie ewezie karịzie abịa na politics they need collectivism, but ebe individualism ebe onye ọ na-ejebe Abuja na-achọ nke abịa onye ahụ nsogbu. Anyị chọọ ndị our leaders ka ọ na-ene anyị ife ga-abalụ ndị be anyị niile n'ụlọ ilu ebe afọ ọ bụrụ ilu afọ na-atụso egwu ife ị ga-ekwu na ndị Igbo na-atụ egwu ilu ebe afọ iketa oke ndị Igbo. Anyị nwa bụ majority na Nigeria, anyị nwa ga-eketa oke inye ya dị ka anyị mekere oke mbe. Ọ bụrụ ije ị na-atụ egwu iju maka oke ndị Igbo ebe ọ na ndị ọkwa dị ndị Igbo ga-eketarị oke fa anọọlụ ike ọ bụ ka ndị Igbo nwee ọrụ nwee nnọchite anya anyị na Nigeria ọfụma. So ife anyị chọrọ ebe ị na-achịkwa ị na-achịta ọfụma, ị na-alụkwa ụzọ, ị na-alụ awụ na akwụkwọ, ị na-achọkwa ka ndị be anyị nwee ife a na-alụ n'ebe ị nọ. Ife anyị chọrọ anyị nwa Igbo anyị nwa dị open to working with the governors ka ha wee gaa n'iru nkwado anyị ga-akwado fa efe achọ enyemaka anyị na ya. O nwere ozi ị nwere maka obodo dị iche iche dị n'ala Igbo dịka Abangwa, dịka Ọnịcha, dịka Enugu, dịka Owerri, maka ihe dịka dị n'Aba bụkwa n'ebe ahụ a na-akpọkwanụ the Taiwan of Nigeria. Kedu o nwere ozi ị nwere maka otu a ga-esi mee maka ma Niger Bridge makwa ka Ekoha market ka Ariaria market ka ahịa ahụ wee na-aga nke ọma? O nwere ozi ị nwere maka ndị gọọmenti dị iche iche n'ọgbakọ ahụ ga-eme ka ozi ịkwagide ha ga-eme ka ha mekene ihe kwesịrị ekwesị ka Aba wee kwụrụkwa otu o si akwụrụ? M ga-ebido wete nke Enugu. Anyị nwa na nọrọ ọgụ Enugu International Airport ife anyị nọdosi Jonathan ike maka anyị nwekwara Jonathan oge ọ banye ndị Igbo World Assembly. Igbo Enugu Airport International a na-alụ ọ ga ha dị ready so ka eme ka plane gbaba na ya emego nke eme
second Niger bridge Jonathan emeghi approve ọzọ ka bido lụwa ọrụ dị na ya the budget ewepụtago ego dị na ya a sị ya doziela anyị ụzọ ndị Igbo ọ na-anwa but o need ime mmụọ dị abịa na nke Ọnịcha gọvanọ Obi nye focus na Ọnịcha maka ịmago bifo ebe a na-elu inye wede ebe na-ejocha njọ kịta edozigo a na-alụ indọstrị rinne ma bie ma big shopping centers ma stadiums Ọnịcha anachetago ọ bụ center of focus of Anambra State ebe a ka ego anyị niile si apụta abịakwa na Abia Aba bụ engine oge anyị pempe center of action na that side ebe enwe Akwa Ibom nwee Rivers nwee Owerri ndị Aba gọọmenti suppose inye Aba priority fanid iwere ezigbote ego dozie Aba maka Aba dozie enye ego ga-abata ebe ahụ ga-asụgbu ndị mmadụ eje nje n'ụlọ a na-enwe small clanism or tribalism na within that Abia area dị so small a na-asị na ndị ahụ ndị Aba na ba na-ezu na ba na-eme nke na ndị ahụ ndị ife na ndị nwanyị anyị achọrọ that nonsense anyị chọrọ ka edozi Aba ego Akwa Ibom steeti niile na-amatara mmanụ ọ na-aba ka ga na-eri ego ndị Rivers na ndị Bayelsa ego a niile fa na-akpatara mmanụ na Aba ka ga na-eri fa kpatacha ego a the next morning ọ nọ na Aba a na-eri ego si dozie ya si asịzi na onye si ebe a na onye si ebe a onye bụ onye Igbo bụ onye Igbo Aba bụ dịka New York City edozie ya ego iju ndị mmadụ niile arụ anyị maka ọ ga-abalụ ego onye revenue a na-enweta na Port Harcourt na Bayelsa na Aba ụzụ ụtụtụ uju ọ na-aga na street a na-achọ trailers a ga-eji bui so ana m agwa ndị Abia fa change their strategy and focus ọ bụrụ ụmụahịa bụ the business market and town ọ Aba si na chi ya na Aba tinye ife dị na Aba onwe ndị na-eme aghụ si chụpụva gbasi dozie Aba ọ ife anyị chọrọ ka jeke na Abakaliki o nwere ihe anyị nwere ike ịgwa ndị nke anụ na Abakaliki wee na-achọ ọchịchị ebe ahụ anyị ji Abakaliki anarị nne ebe a ga-eme agrikọlchọ erika the fertility amaka so achọ ka Ebonyi bụrụ ebe a ga-asị na ndị Igbo na-emepụta nri na azụ ọkụkọ na anụmanụ ka anyị nwanyị anyị achọrọ ka ọ bụrụ na ife eme ọ bụrụ na agụgbuwe ndị Igbo ọzọ edịdị itinye mmadụ na agrikọlchọ dị and ego dị na ya ba mechie anyị ezijie Port Harcourt na Cross River na Bayelsa na Igbo ndị niile na-ego na Nigeria anyị nwa na-ego na Ọnịcha market na Aba market ndị Ebonyi steeti gọọmenti focus on agriculture ka alụ mmadụ na agriculture ka e na-ekpopụta rice maka a na-eme ife niile import ndị Ebonyi chọrọ ọrụ employment rate dị very high na Ebonyi fanche niile nọ na Aba Anambra na-anya ọkada ọrụ na a ga-akụziri ndị Ebonyi tesi akọ rice anyị na big scale na iweta nri ịzụ ndị Igbo nri anyị ga-adị self-sufficient na food kama I like politics ndị Ebonyi leaders na play a na-eme Ọhaneze election gọvanọ fapụtasị na aba chọrọ onye etinye ebe a maka ụdị ife a na-ekwu na Ebonyi clanism maka na mmadụ si afọ Igbo na osiro dị me na Abakaliki ha na-eme clanism onye na-bụ prezident si afọ Igbo sayet onye Igbo ka ọ bụ onye Ebonyi ka ọ bụ si kwadi ife anyị chọrọ anyị achọrọ ọzọ ọdụ kind of nonsense discrimination a na-eme anyị na-emegbu onwe anyị chọrọ ka ndị Ebonyi ife ndị Igbo na-eme fakwara ife ndị Igbo na-eme ọ bụrụ ndị Igbo si na a ga-eme nke ahụ ndị Igbo kwucha ebe a nọ ndị Ebonyi jee behind jee sabotage jebe take a position jebe dewe their own paper against the interest of ndị Igbo niile ga-alụkọ ọnụ ka nwanne na nwanne ọ ife anyị chọrọ ka anyị gaa Imo steeti Owerri ka anyị gaa Owerri o nwere ozi e nwere maka ndị ọchịchị anyị anụ n'Owerri ọkwa Rochas Okorocha gọvanọ Rochas Okorocha nọ n'Owerri na-achị ebe ahụ o nwere ozi anyị nwere iziri ha onwe ndị nọ ebe afọ si na ọ na-alụ ụzọ na ọ na-edozi ife nke a dị mma kama nwekwa ndị na-complain na ọbịakwa na-etisa maka nke ahụ ga-enwe pati ọ batara abata okewaba nke ewelu pati ndị Igbo na-achọ ibujelu ndị Yoruba na ndị Hausa na ndị Yoruba nwere pati nke fa ọ bụ na ọ chọrọ na Afgan ya soro Peter Obi fa dozie Afgan ka ọ bụ pati ndị be anyị ka ọ bụrụ ife ji eme ife
ọzọkwa na ọ chịrị iso pati ndị Hausa ya rapụ afọ gaje sobe pati ndị APC maka ọ girigiri bụ ugwu eze ọ bụ ya ọchị nọ n'afọ ọ dị mma bụ ya lụọ ọrụ wee Peter Obi ka ndị be anyị nwee pati nke fa a ga-eje were aga n'ihu ozi ga-ezi ya maka ndị nwekwa ndị na ọdịdọrọ mma ife ọ na-eme anyị chọrọ ọgọ ndị Igbo na-etigbo onwe ya nwee ịzọ prezidensi dịkwa mma onye Igbo na-agazi onwe prezidensi ya jee zụta anyị ga-akwado. Ka anyị gaa Enugu steeti, nwere ozi anyị nwere izi ndị nke anọ n'Enugu. Enugu steeti na gọvanọ arụ dị ya ndị Enugu steeti dịkwa mma for tourism na Igbo nke a na-alụ international airport a na-alụ họtel rinne n'Enugu ananfa na-emekwa movie rinne so tourism na hoteling na movie ga-adị mma for Enugu steeti anọ achọ ka ndị gọvanọ fa na ndị leaders gbasa aka nabata ndị Igbo ndị ga-eji mume ụdị ọlụ so dịka tourism ga-adị mma n'ebe afọ and this airport a na-alụ ga-ebubatakwa business anyị chọrọ ka ndị mmadụ na-spend ego na Igbo ka ya na-spend ya na Lagos ọ na Abuja a ga-anọ na hotel ka ọ bụrụ na Igbo ka a nọ ka a wee na-enweta ọrụ. Ka anyị gaa na Rivers, nwere ozi anyị nwere izi kwa gọvanọ Amechi na ndị otu ya nọ na Rivers steeti. Ndị Rivers bụ ndị be anyị kama nsogbu fa na-enwe ndị onye bụ onye Igbo ọ sị na ọ bụrụzi onye Igbo ịmana ife a na-akpọ schizophrenia onye na-enwerezi onye ọ bụ first of all ndị ọzọ makwanyere ọrụ Igbo oletikwara nwe Igbo so ife nke a na-eme gọvanọ Amechi Akeje a na-arịa plen na-eme nke ọ dị ọtaịtụl maka na ịdọkata iwu na na-achụrụ na mara ndị ikwere bachi na mamarụzi ndị fabụ onye mara onye bụ ndị mmadụ akwanyere ugwu dịrị ọ dịrọ connected ị ga-eklem ya heritage onye na-asụ Igbo na-aza afọ Igbo ọ sị na ọ bụrụ onye Igbo mara na-ala ka ọ bụ otherwise na the gọvanọ anụ na ọ na-alụ ezigbote ọrụ na ọ na-edozi Port Harcourt na ọ na-eme expand the city anụ nọ good gọvanọ ka ọ bụ. Ka a gakele across the Niger Delta Anioma kedu ozi anyị nwere izi ndị ụmụnne anyị nọ n'ebe ahụ? Ndị Urobo achigo ndị Ichekiri achigo ndị Anioma ka olu ichenụ so a ga-position ndị mmadụ na major parties va produce the presidency on the long run. I need to work on Anioma state ka ọ bụrụkwa steeti ọzọ enwe from the south bụkwa steeti ndị Igbo ndị Anioma bụ ezigbote ndị Igbo vadịkwa loyal ọ ga-adị mma ka anyị wepụta fa steeti ọzọ ama na ọ dị mma inwe steeti ọzọ na south east but ọ bụrụ ọzọ ka a ga-enwesị inye ndị Anioma ka ọ dịrị mma na ya nọ ndị be anya na-agba ndị ọzọ uru. Nwere ozi nwere maka ndị nọ na ọgbakọ National Assembly bụ ndị Igbo ma ndị Senate ma ndị House of Assembly? Ebe onye ọbụla nọ ya ma nọ ndị be anyị ka ọ na-alụ ọrụ ejezo na Abuja na-eche na ọka iwe nata nke akpa maka ije na-emere onwe ya Akeja na-amụ anya amụ all common interest of ndị Igbo niile anyịkọ nwa mmiri ọgba ọfụfụ ejezi n'ebe afọ na-eme niile ejere onwe nwere ife ị ga-ejeta anyị chọrọ ka ndị Igbo nọ n'ebe afọ ndị Hausa na-eme n'ọfa nwa ga-achị onye Igbo a na-eme ndị ọnya nwa ga na-ebute ndị Hausa na ndị Yoruba akpa ọ bụrụ ka o si were anyị nwa ka ụzọ after Jonathan anyị nwa ga-abụ president Nigeria so anyị nwa ka ụzọ unu ga-akwadebe ịzọ ndọrọndọrọ presidency after Jonathan. Na ngwụsị okwu anyị ndị Igbo nọ na Amerịka ma ndị Igbo nọ na Australia ma ndị Igbo nọ na Britain ma ndị Igbo nọ na South Africa n'ebe dị iche iche worldwide kedu ozi ị ga-eji wee mechie ozi nke anyị ji wee ozi ọma nke iji wee bịa na obodo anyị taa? Anyị kọ nwa mere ọgba ọfụfụ ebe onye obi ka ọ na-awachi ị na-awachikwa ebe ị nọ ị na-echetakwa ndị bụ unu n'ụlọ maka irigide n'obodo oyibo agụ na-agụbude ndị bụ unu nwere ụlọ ọba so data anyị si gwakwa ndị Igbo nọ na Lagos na Kaduna na Kano inwe $10 iwolu 5 tinye na Igbo iwolu 5 tinye na Lagos ejezina na-ezuzu ya
inwe $10 iburu fancha na-etinye na Abuja ọ na Lagos ọ na Kano mbọsị ife mezi ị na-agwa ndị mmadụ ife nwere efe rapụ na Kano ọ Kaduna ọ kịta ị ga-alụ họteelụ ịlụọ nwa n'ala Igbo ịlụọ nke ọzọ n'ebe ị nọ so ife sue ijide ofu n'aka anyị na-edi indọstries na be anyị họteelụ anyị na-alụ ka o wee nye ụmụaka ọrụ achị onye na-eme iburu ofu ife isunye na be unu iwere ọzọ tinyekwa na ebe ị nọ ị ga-alụ ụlọ elu ofu na be unu itinyekwa ebe ị nọ ka o wee nwee nke iji aka ọ na mbọchị adịrọ mma ọ ife anyị chọ think home philosophy. That's what we're talking about. Alright, na ngwụsị okwu anyị ekelego gị otu isi wee bịa ije na obodo anyị taa. O nwekwara nwanne anyị nwoke nke so anyị nọrọ n'ebe a. Anyị ga-eme ka anyị mara onye ọ bụ na nke mpaghara abụọ n'ozi nke anyị na-ezi taa. Anyị ekelego gị Dr. Nwachukwu Anakwenze otu o si were bịa ileta anyị n'ụbọchị nke taa. Ma kelekwa Gọvanọ Peter Obi otu o siri wee bịa na New Jersey. Anyị ma onye ọ bụ amakwana onye anyị bụ a ga-ahụ na mgbe nwantịtị oge eleghị anya ya. Anyị sịkwa ndị gọvanọ ndị Igbo niile nọ n'ala Igbo ha jishi ike n'ọrụ nke ha na-arụ wee na-ekelekwa ma onye prezidenti Naijiria biko n'aka anyị ghara ichefu kedu ozi anyị nwere izi onye prezidenti Naijiria bụ Goodluck Jonathan. Goodluck Jonathan ife ọrụ ị na-alụ anyị kwere n'azụ ndị Igbo kwere n'azụ ọ anyị nwa gbakọ aka wee tinye so ị nọla ebe afọ ị na-achịtakwa Naijiria ịchọtakwa na ndị tinyere ebe afọ na anyị nwetinyere ebe afọ onwe oke lụrụ ndị Igbo nye ndị Igbo oke lụrụ fa anọkwa n'ebe afọ ọ bụ na ndị Igbo eketara okefa ọngụnwa ka ọ dị ka ndị Igbo nweta oke lụrụ fa na ministries na minista ọ na cabinet ọ na contract ife ọ na-elu anyị achọrọkwa nga emegbube ndị ọzọ but ndị Igbo ga-eketali oke lụrụ fa so ife anyị chọrọ ị ga-azọkwa ọzọ ịlụọ ezigbote ọrụ anyị ga-akwadokwa ya ọzọ. Daalụ. Ndewo.